ọ bụrụ na ịbụ di mbụ unu biko bịara m nso. Ọ bụrụ na ị na-azụ afịa biko hụchaa ntị ọfụma. Ọ bụrụ na ị na-alụ ọrụ oyibo were oche nwanne odoro okwu bịa ka ị gee okwu danda, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Kedu ndị na-abụ ha nọ na ndụ a ha na-asụ chi ha ole mgbe ka ihe ọma ga-emere m. Ị na-alụ ka enyi, ị na-eri ka arụrụ arụ, ebe ibe gị na-abụ ha gafee ịga ebe ahụ ịtọ. Dịka di mbụ unu o nweghị ihe ọma na-abata na ngwuru gị, si ihe a ga na-anụ bụ akụkọ ọjọọ na ngwuru a. Dịka onye na-azụ afịa, ịrụcha ka enyi, ị na-eri ka ahụ ị nweghị ike ijinwu akaụntụ ka ego iji azụ ahịa ka ngwa afịa gị si agbado. Oge ọbụla ị nọghị n'ofu ebe, oge ọbụla ị tọwa ofu ebe na ihe ị ga-emere m. Dịka onye ọrụ oyibo, since ị na-arụ ọrụ o nwebeghị anything like promotion. Ebe ị nọ ka ị nọ nwanne m, jee chọwara m aka oyibo. Ihe karịa uche nke mmadụ nghọta n'elu ụwa bụ na onweghị onye ma ka God Almighty Chukwu Okike si wee kwarụ mmiri kwakọrọ n'aka oyibo. So dị afọ onweghị nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla ga-amara ejebe m maọbụ anaba gị. Jee chọwara m sea salt ụdị unu fụrụ ya. Iweta these 2 items, kpere m ekpere, were m okwu, were m dịsi aka oyibo wee gbanwere onwe ma erinye n'isi gị ugboro 4. Ọ bụrụ na ime ya n'isi gị ugboro 4, ịkụwa ya, were mmiri etinye na mmiri iji awụ arụ, weta m sea salt, wụnyere nye sea salt, kwubiere m okwu, were ya wụwara m arụ. Ị ga-afụ na onwegodo any negative energy na-esoro gị, onwegodo ụchụ agbara gị nwa si na onweghị ka ihe ọma mee na ndụ gị a. Ị ga-afụ na ihe ọma ga-eme na ndụ gị a, maka na ọnụ niile gburu ogiri asọ n'isi gị ga-emesịa kpere ogiri racha. Nwanne m, mee ihe m gwara gị. A lot of people na-enye testimony about this. This is a spiritual assignment nchọ ka ị mere m nwanne m, maka na nke ikpeazụ a bụ na anyị apụtago ka anyị kọwara gị ihe ị marọ ka ị mara. Ị jụọla onwe gị ajụjụ, kedu ihe kpatara ọtụtụ ụka ndị ekpere na-ede eyuzukarị aka oyibo na nnu were arụ ọrụ nke mmụọ? Nwanne m, ka ị jụrụ onwe gị ajụjụ a, kaba arụ deelu m ebumnobi gị n'ozi edemede ma tụsa ihe ozi a ka ụmụnne anyị mụta mkpa ọ dị ịrụ ọrụ nke mmụọ n'isi ha, ghara ije na nke pastọ maọbụ na nke dibịa ka ha mere gị one of 2 things. Ị ga-eme ya n'isi onwe gị. Pray your way out. Pray until something happen na ndụ gị a. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ. Biko nyakakwara ibe ya. Ụmụnne m ndị Igbo, ka emesịa.